Now 400 years ago, can do what I anabai. Well, Jesus of Luberg, kidnapped over 79 million of our people. Lay here for the first 100 years. Lay here for the second 100 years. Lay here for the third 100 years. Lay here for the fourth 100 years. I notice now Africa don't resist this far. They can go to Obedana about Ethiopia. We Taliban where we all about the history here in Ethiopia. Ethiopia is the only African country that is Italian. So where is your war? Oh, Ghana and this year in Africa, Ebinitego, Inusohogo. However, now there is an under in a Pegowania. Kedika is a slave on there or so. Away to all. Where did you go? Maganama, and I for to put the Kabiamanania. Magana to put your child, I want to get over to you. No, G. No, sorry. Uzu Jesus na ni Igbo bụ eziokwu. Asị nwata na ebo news apataji ọkpara. Awa ndị wetara ya akwụkwọ na Baịbụl nke nwa Maazị Ezeaku na-akpa akwụkwọ ndị mkpụrụ mmiri. Ogwezi na Chukwu okike abịa ma onye irete na-ekpe tupu onye ọcha abịa na ọmụtago nwa na be. Onye mụtara bụ Jizọs. Na afọ obigo ya bụ Jizọs. N'ọbụ na anyị chọrọ ifu Chukwu okike abịa mana Jizọs ahụ na ya otunigo rogara n'eluigwe jee nọdụ wit Chukwu okike. N'ọbụ na anyị chọrọ ifu Chukwu anyị na-ekpere na anyị ga-esoro Jizọs. Mbọsị anyị ga-anwụ anyị soro Jizọs jee fuo Chukwu okike abịa. Ha wee gwazi anyị ọgwụ asị ihe Jizọs ga-emere anyị n'ọbụ na anyị kweta na asị ọ ga-eme onye na-amụghị ọmụ mee gịnị ọmụ nwa. N'oge emekwasị onye kpụrụ isi o mee gịnị ọfọba ụzọ. N'oge emekwasị onye dọrọ mgbụrụ o mee gịnị ọjebe ije. N'oge sebe na-ekpọpụ ahịa bụ n'ihe ogbenye gịnị agwa anyị na Chukwu anyị na-efe makwa ebe obi. N'ebe obi n'ihe eji wee rie bụ gold. N'ọbụrụ na anyị anwụọ iso Jizọs na ịjụ ụmụnne anyị jụ akụnụba ji anyị ji wee chọọ anyị mma na anyị na anyị ga-ejezi na mbara igwe ebe ji gold wee mee gịnị wee illusion. No evidence. Mana ọ bụrụ iwere ile gị gụọ eze gị mama ihe ndị ọcha kwesịrị ime ka family maka na nke m ka ahịa na-eme gịnị ka ahịa na-azụ maka na ụmụ ife ha na-ede na be gị gịnị ka ha na-ede na be gị ha na-ede ya oil ha na-ede gold gị ha na-ede ya silver ha na-ede ya diamond o wee jụọ gị tata obodo ị nọrọ na England today ndị butere gị Anglican Church wee gwa gị na akụkụ ụwa bụ ihe efu ha bụ the highest gold reservoir today in the whole world mana ha nwere gold na be ha
kedu ha si bute gold Africa mgbe a na-egwu ya bụ gold na Kotonu Kotonu na-ebe ọ nọ na mountain eme ekpere mgbe a na-egwu gold na Burkina Faso ndị Burkina Faso nọ n'ebe ha nọ na Mecca Arinze Ibrahim Tuara mgbe a na-egwu gold na Zambia nọ ịtọfasị na ngene prayer na-akpọchi ndị ọcha na-egburu gold bụ na ka ọ bịa bunye ego ego akụkọ ndị mere gịnị onye ọcha nna ya gburu 4 million over 79 million of our people here were ụmụaka efi dey crocodiles wee werezie Bible bịa gwa gị na the whole characters niile nọ n'ime Bible bụ Saint afa ndị ọcha Saint Peter Saint John Saint Anthony John afọ Igbo nọ na Bible enwe Saint Nweke enwe Saint Nwoye Maji kụnyesị omenala na ọdịnala anyị ga-echi ya azụ maka na ndị ha iji ọbara ha bịa ndụ ihe bụ Saint m ji erocha ebe m na vileji dị ya Saint Eze ahụ dị ya nsọ ruo ebe m na township dị ya Saint Eze ahụ dị ya nsọ nna gị ọkwa Saint ọ bụrụ na nna gị bụ Saint tụọ nna gị Saint kịta si anyị ọbara gị ahịhịọ Saint Eze ahụ dị ya nsọ ọbara anyị ahịhịọ ihe bụta ndị Igbo erika Jesus be in anywhere with the Bible God. After angels in our ndị ọcha, Angel Michael, Angel Gabriel, Angel Uriel. Enwe Angel Choma, onye nwe Angel Chinenye, Angel Choma ka nọ na mbara igwe, ihe ka ndị oyibo na-akpọ inferiority complex. Onye na-ebe na ife onye dị nji ka mụ na gị gosi na enigwe agbarata ịgbapụ ọsọ ihe ya apụghị n'ọnụ Holy Ghost fire na Satan ọkwa eziokwu because you have been programmed na Jesus is again acha na Satan again oji ka ebe ọnwa anyị nsogbu gị nwa nkọka na eme obi na-aba ịrapụ Jesus na ndị ụka wayo ọ bụrụ na onye dị oji ka m mepere gị ọnụ ụzọ eluigwe ya bata eziokwu maka ị na-eche ka efu nna gị bara ha mana ọ bụrụ the same DNA ndị ọcha wee bịa wee were ọgwụ nsị gbawa anyị n'ọdịnala anyị si na ya bụ ọkụ na anyị n'ụka wee nyezi ihe na-akpọ mental slavery onye oji sepụla aka tupu ndị ọcha abịa enwe ahụ si nọ n'ala Igbo ndị mbụ na ndị egede gwara anyị na ọ na-enye ego ihe ndị nna anyị gwara anyị na-enye ego bụ aka aja aja na-ebute gịnị ọnụ mmanụ nke mmadụ ndị nọ anyị balite research balite science and technology wee megide research gwugide na gwugide na gwute ya na-akpọ ụrọ were ya kpọọ ite gwugide na gwugide na gwute aja were ya kpọọ ayọn were ya kpọọ mma kpọọ ọgụ were ya kpọọ oji wee create the whole musical instrument ha na-eyuzi wee create ofe ọgbọrọ mụ na gị na-eri taa iricha ofe ọgbọrọ na-egwusi na nna gị chọpụtara itiwe ya Holy Ghost fire wee jụọ gị ọ na-afọ ya ndị iche ka anyị maka ọ na-afọ ya ndị bụ na ndị egada nwere the age of 30 awara the age of 25 ha nwụ n'afọ ime ha nwere the age of 40 ọ gịnị na-eme taa Igbo na nwa the age of 15 20 25 30 nwa okorobịa 25 years nwụọ maka ụbịam na nsusu Christianity tupu fada eje nye ya fada si na ezinụlọ a ga-akwụ ha ụgwọ ọ bụrụ na ịgwọ Reverend fada ụgwọ ọ gaghị abịa na nwa gị nwoke nwụnara egene maka ihe isi ike anyị wee sị na arụ ya akwụsị n'ala Igbo ọ bụrụ na mụ na gị taa eche ha azụ na omenala jedokwa ndị ichie arụ nke mere eme nke mefe oge eme ha mana ọ bụrụ na echi ya zụtakwa ndị ichie dịka anyị na-eme ya taa a sị na aja anyị ga-agbala anyị ọgụ mmeri ga-abụ n'aha Chukwu Okike abịa ma onye ọcha bịakwa gị sị gị na nna gị bụ ịfụ na nke ha bụ Saint na nke gị bụ gịnị ịfụ ha wee gwa gị ka Jizọs si enye ego onye Igbo rapụzi aka aja aja na-ebute ọnụ mmanụ mgbe bụrụ gboo nwoke ọbụla na-enwe ikenga ga-adị ike dị ebube enwe ndị bụ ịrụpụta ya bụ ikenga bụ ọrụ ha nwere obodo ewere ya ndị obodo ọrụ ide na irete ndị na-arụpụta ikenga karịa mmadụ 10
15, 20, where they create a job opportunity. Where's you? I'm not sure what you can get the whole job. Give more yoko. You bring Kanga Moako. I just China more of Virgin Maria and Jesus. Never not in a container never see. Where's you? Production of Jesus and Virgin Maria and China near moment and a foul. A Chinese man have a Bible. He produced Bible under business to sell to Africa. Production of Bible in China. There are more than 10,000 people already in China. Only in Nigeria, they produce a Bible. A bomb will go in the night of Palule. When I go to China Bible, Metazema 277, so now say, you're not going to make any. You're not going to make any. You're going to make any. I could condemn again. Agent of darkness, I will have for the jelly rosy. Only a brother and a war, non that's salary, but mother can roll over Bolochinek. Vatican City town, a country like Nigeria. Their president is a pope. Their resources are again a Catholic church. Very simple. That is why in Europe, go to Vatican City, go everywhere in the whole Catholic church. Because the heart of the means again a step out of their slavery instruction. On your child, you mean you St. Peter Catholic Church, or they have mean you get Toyota Car Production Company. On your child, you mean you get St. Barnabas Church, but not to mean you get Aircraft Company. Go when they born on all. On your child, we're getting a Jabin anywhere, man, or my young free visa. Baby, then on your child, be anywhere. Manager, but I bought that. I'm going to visiting visa for 1 week. After 1 week, before I call, I told okay, what are you still doing in our land? I was attacked by a Beno, a Butegi. I assembled the Korean solution. Google General Deportation Camp. Over the UAE today. Open 2 years visa, 1 year, 1 week visa, where visa may be better. But someone in or illegal and a defa, Fana go to almost 100 dirham. Upon in all 2 years, how would you get it? A check getting the towners is something days we had in a York, yeah? Times 2 over 7 and something days for 2 years. Where's the one check getting 100 dirham times 7 and something days? It will hear none of the Nanga, where's our boy and a bear? Nanga. No mercy. Manafanya Mohammed. It's UK town. I'm walking one at UK. It's over getting one in 70 years ago. At the age of 23 years. They all got one in 70 years. Jeremiah wedding. Can't wait to be over the UK. Upon the change of the police go by a pay deportation. Omena Nabuzi is one under. Legend is going on to check in the Bible Google from Revelation, Genesis to Revelation. I want to go get men a ben again. Be home. Now I get married in Rogan, I get fire in America. Fire by is every day. It's even not from Benjamin and Nega that you get them, but I tell you, you know what they can work. Finally, they have any with more than Africa. I was no more behind my brother. Brother man or brother have brother Tazzy Diko wow, I told me Jacoma. Anna Pogiagra, my Yoji Brogani walk. Macaron walking the Bolina was Yana, Chogana to Satan, half line. Anywhere they are, Holy Ghost, Holy Ghost. In the only time, the Holy Ghost fire on our Manera AK-47 for something million naira. Of AK-47 it is something million naira. Unke people pay AK-47 but no come and Benin. On your Chinese Holy Ghost fire free of charge in Africa.